amụọ nwoke ya bụrụ nwoke, amụọ nwaanyị ya bụrụ nwaanyị. Ọ bụghị ebe a kwajara gị ijebe ị bụrụ atụrụ so gwara eyi, inweghị okwu aka gị, inweghị prịnsịpal, inweghị polisi, iburu ewu abịa gwa gị ihe a ikweru, asị gị ka ejebe ejebe, asị gị ka a naba ịnaba. Mmadụ kwesịrị inwe okwu aka ya, nwee okwu aka gị. Mmadụ akwaga na gị ife ihe eme ihe eti nke ya ma na ihe onye a na-agwa gị eziokwu na asị na ọ bụ ọgwa gị imebe ozugbo. Ọ sị gị ka ejebe isi ka oke ka ejebezie oke ka anyị nabakwa isi ka anyị naba. Gị bụ nwoke abịa gwa gị si gị na-afụ nwunye gị na onye a ebe dị etu a, ịghọ n'ihe ozugbo. Ị maha na onye ahụ ọ gasa ka ọ chọrọ ịgasara gị ụlọ, ịghọ na nwoke si etu ahụ eme. Nwoke na-eche eche, ọ nwaanyị na-atụ nke okpororo. Iyasị anụgo m ya naba, mgbe o jechara ka ọ bata n'ọha ịghọ n'ihe ozugbo. Maka ụfọdụ ụmụ nwoke bụ ndị na-aghasa be mmadụ, maka ọfụgo na ị nwere obere uche n'ebe atụrụ so gwara ego n'ihe ọbụla ọ gwara gị n'ihi ekwe niile ege ntị asịrị. Ọ sị gị ka unu jebe unu eje, ọ sị gị ka unu naba naba, o wezie na-abata gị ime na-abịa aghasa famili gị ikwero. Ọ bụrụ ka nwoke si eme. Iyasị ya naba anụgo m. Ihe eme bụ ịtụ anya na ana, tụọ anya na ana. Onye nwere sensị tụọ anya na ana, ma na ihe a onye a ka ịma na ya chọpụtara ihe a. Maka ụfọdụ ụmụ nwoke na ụmụ nwaanyị bije gasa famili mmadụ bikos ọ fụgo na ị nwere obere uche n'ihe ọbụla ọ gwara gị n'ihi eme na ị na-ege ntị asịrị. Ọ na ka m bụ ndidi amaka na mmadụ pụta ọbịa kọrọ m ihe nwekwanụ m ọyị wefụrụ ịkọdị na m akọrọ enweghị m ọyị o webu nke bịa sị m nefuru di m ebe a achọdị m only me bụ atọ n'onwe m. Ihe ọbụla m chọrọ ịchọpụta m ma achọpụta ya. Achọ mmadụ ịbịa kọsara m famili, maka ụfọdụ bụ ịbịa tinye ọgba aghara na famili mmadụ ka ha na-agagharị. Ịnidiri inwe sensị na-eyuzu nọmba 6 gị ma nwoke ma nwaanyị. Abịa kọrọ gị ihe asịrị, isi onye ahụ ime onye ahụ ehuba isi oke anụgo ya jebezie. Maka ihe ịghọ dị ha n'ozugbo echikwa ọbịa kọkwara gị ofu ihe ịghọnikwa nwanne echi ọbịa, ma nke bụ eziokwu ma nke bụ asị. Maka ọfụgo na ị nwere obere uche n'ibe atụrụ so gwara ego ihe ọbụla ọ gwa gị n'ihi eme na-eyuzu nọmba 6. Onye iro ya nwee polisi bụ a principal person. Mmadụ akwaghazi na ahụ amụbeghị na onye ya akwaga n'ụwa etu amụnwa bụ nke ama. Onye ọbụla ma na ama na onye bụ gị ịbịa gwa m ihe m na-eme, onye bụ gị ịbịa pushu n'ihe m achọghị ime. Amụbeghị na onye ahụ, atụbeghị n'ime onye ahụ. So ị kwesịrị inwe sensị ma nwoke ma nwaanyị, nwee okwu nke aka hụ. Mmadụ akwaghazi na ahụ. Mmadụ asịrịla gị ka anyị jee isi ka anyị jebe ka anyị na-esi ka anyị naba, inweghị okwu aka gị. Mmadụ na-adị mma inwe okwu aka gị mara ife. Mmadụ na-adị mma inwe okwu aka ya mara ife. Ma nwoke ma nwaanyị ka nna gị mara ife. Ikwena ka mmadụ bịa gasalụ gị ezinụlọ gị ikpokọbalụ sinsi. Maka ihe a na-agagharị ebe afọ na di na nwunye a na ha adịkwana na mma, achọkwa ụzọ ha eje mụ ya ọkụ. Yuzuo nọmba 6 gị, yuzuo nọmba 6 gị ka unu wee kpọkọọ ezinụlọ ụnụ. Yuzuo nọmba 6 gị, hapụ ige ntị asịrị. Igezi na ntị asịrị onye mere ha ji ebutere gị asịrị bikos niile ege ntị asịrị a na-ebutere gị asịrị. Hapụ ige ntị asịrị, ji aka gị kpọkọọ ezinụlọ gị. Hapụ ndị sị ndị na-achọ ezinụlọ ha ya agasa ghọrọ gị.